gas na most na man sand o nwere nchọ ka njụ ọgụ n'otu a ana m azụgoro ihe ọma mere gị ngwa bụ onye ndụ ya dị n'ụbọchị nke taata ihe ọma megodiara gị ngwa bụ echere mmadụ ihe ọma n'ụbọchị nke taata ihe ọma mere gị ngwa bụ echere mmadụ ajọ ihe n'ụbọchị nke taata ajọ ihe kpọkwa gị iri taata o nwere nchọrọ ejukene ka asa ajụjụ nwanne m gịnị kpatara o ji abụ ọ bụrụ na okorobịa lụọ nwaanyị tụmadị okorobịa obere chenji dị n'aka lụọ nwaanyị nwunye ya aha jee ịmụ nwa ma ọ ya otu ọya wee bịa nwụọ gịnị kpatadịrị o ji abụ na o mere a na-asị ọ bụrụ na ya gwụrụ ogwu ego ihe a na-agwa gị na ntị mgbe ka m kwuru ofu ebe ka ịghọta langweji ya na-asụ kịta many people asụọ ya na many family many people asụọ na asụsụ a na-asụ ugbu a wee were ya gwọrọ ọgwụ ego a mere njọ ka ịfụ na anyị ejughị ihe a na-ekwu n'ọnụ mechaa ọtụtụ mmehie ya bụ ihe a na-akpọ mmehie bụkwa mistake o mistake mgbakịta ka m kọwara gị maka ndị meka point na point m okorobịa lụọ nwaanyị obere chenji dị ya n'aka nwunye ya nwụrụ asị na oji na-agwọ ọgwụ ego mana okorobịa na nwunye ya biri n'ụlọ obere chenji adịkwa nwoke ahụ n'aka o mesịa nwoke ahụ anwụọ mgbe nwunye ya dịkwasị yongas ya bụzie na nwunye ya ebu afọ ime ọmụbeghị nwa ahụ ma di ya nwụọ onye jiri nwoke ahụ gwọ ọgwụ ego ama m ọ dị ka ụnụ aghọta ebe mgbaji ọ na-adị mma nkịta ọ na-adị mma ọkụkọ nkịta pụta ya nwụọ n'ama ọkụkọ maka na nkịta pụta nwụọ n'ama ọkụkọ eme hei onye makwara ihe gburu nkịta nke ahụ mana ọkụkọ nwụọ n'ama nkịta osi ya bụ na nkịta esuo ya ọnụ azụrụ nkịta gburu ya hei ajọ nkịta orie ka o si eri ndị ọzọ ije ụwa kedu ihe kpatara ya ọrụ ndị mmadụ ọrụ nwanne anyị nwaanyị jere egwuregwu aka anyị nwanne anyị egwuregwu aka ekwukwara m ihe ekwu nwanne anyị nwaanyị were egwuregwu aka ekwu na ndị anụnwa ụdị ego anụnwa eburu wee bi nwanne m nwaanyị ọ mere onye mụrụ nwa chọrọ ka ọ bụrụ ogbenye ya alụ nwa ya ịda anụ ndị ji akụ lọlọ mafia bụ ndị ji akụ ya alụ ya ndị ji akụ ọ ihe onye chọrọ ka ọ ga-eche n'isi nwa ya echiche mmadụ chere n'isi nwa ya ụfọdụ ka a kpọrọ ugbo bụ akụ ụfọdụ ka a kpọrọ akụ ọma akụ amaka ụlọ akụ ihe niile a bụcha akụ abịa akụ dị mma ihe niile a bụ gịnị akụ afọ abara nwaanyị a na-abakwa ya nwoke kwe maka onye chọrọ onye ọ pụtara bụ na onye ahụ chọrọ ka ihe ọma mere nwa ya maka na o ji akụ na ihe ọma na-ele oreba ya afọ ahụ o wee ruzie ka o mesịalụ nde ji akụ abịa lụọ nwa ahụ dịka o si dị n'akara uwe ya na ka chi esiri kwu a nọzi ka okporo ụzọ si wee dị n'ihi na akara uwe ya kwuru na o ya eri mana o merite aka mana ọ ya anwụ ka ogbenye na ọ ga-anọ n'aka ọgaranya na ọ mụrụ otu nwa na ịbụọ na-eto na ọ gaghị ịpụ onye akpatara eji abịa ịnọkọta ije ichuo nwa ahụ a mụrụ amụ ichuo ha ndị ogbonuke echuo aha aja okporo ụzọ ihe ga-eme ka ihe ọbụla bụ ọnwụ na-ezu a na-ekpu ọnwụ a na-ekpu ọnwụ ịmara ndị dibịa nọcha kịta anụ abụ na ọnụ ka ha jisi onwe ha ma a na-akọ a na-ekpu ọnwụ kee ya eke dịka o si dị n'ala Igbo chụọ ya na aja ekpuo ya achụpụ ya na aja ihe ọbụla bụ aja ọnwụ ike a na-achụ aja ọnwụ ike ebe onye ọbụla la n'ụka mgbe ọ ga-abụ ọ bụrụ na nwaanyị ahụ dị ime ihe ahụ a na-akpọ osema ya ihe mmanya aka ga-abụ ịmanya aka n'afọ ime a ka o ji abụ na ọ bụrụ na nwoke ahụ bụ nwoke irotego na o mere ya n'alụ na ihe a ije a o jee labụ ya ka nwaanyị ji eje labụ elele ka nwa si n'ime afọ o jecha labụ nata nwoke ejee labụ nke ndị Igbo ka amalụ ịgba afa maka na ya bụ ịgba afa ka o wee malụ ije a
maka na o kwesịrị ka o mee nwoke n'ahụ nọ na nwoke abụghazị nwoke kpatara nwoke ji abụ ihe ga-eme ya chọba ime ya ọma mmi ya n'ahụ maka na ebe ọ na-eri ndomi anyị ejigo oke indomi ripụ ya ihe oyibo kpụrụ sign mmetụ ị ga na-enwe o metụ m nchigata azụ ihe mmetụ mgbe ahụ ka ọ ga-abịa elu ọrụ akwa gị na ndị mmiri nwaanyị a amakwa agaghịkwana nwaanyị aka n'onu o ma ọ bụ na ndị nke a gaghịrị aka n'onu ma ọ bụ na ndị ichie ga-akpara aka n'onu nekwa ihe a ga-eme ya ka eji wee nye gị rutin drugs ị ga na-aṅụ maka nwaanyị bụ n'afọ otu a ka a ga-esi enyekwe gị nke ị ga-eme na nke a ka nwa a wee nwee ike na-aga ikwuchi ụfọdụ asị gị na ihe ahụ enwe anọtọginto adịghị m against ụka adịghị m against ọdịnala nwere nke ndị against kama na ihe mma bụ na be dibịa na-ekwo ekwo bụ ndị ụka na-abịa na ya ka a bụ ihe ndị shọ maka na ụmụ ndị bụ ndị ọdịnala anyị adị mmadụ ole bụ ndị ọdịnala mkpụrụ mmadụ ole ihe niile a na-abịachakwabe dibịa ahụ izere onye dibịa ha si ya nkwa Steven mana eziokwu ọ bụrụ baptizim ọ bụrụ baptizim so ngwa na nchịkọta maka make point ọ bụrụzie na nwoke ahụ ewere na ozie nwunye ya wee mụọ mbụ ma ịbụ ọma ịtọ dịka ụfọdụ ụmụ nwoke gasasịrị ndị nwunye ha ụmụ ha n'ahụ ole ndị egburu nwoke ha ansị da a ga-ekwu na nwunye ya were na ya gwọba ọgwụ ego ejere na famili nọ ndị be ha na ndị be ha fụrụ ego dị ya n'aka ndị be ha ewetiri ya poizin ndị be ha fụrụ ego dị ya n'aka ndị be ha ewere gbuo ọgọrọ ndị be ha ọya abụ nwa nwunye kedu nwoke jiri isi kọta dị n'ụwa nke a ọya kpatara o ji ebido na-eluru onwe ya direct na-afụgo m na ome ka esi chegotago amụgo na egwu ga-akọntinu na-akpọ ihe onye ọbụla na-akpọ oyoyoyoyo woyoyoyoyo ndị ga na-eri oriri a na-eri oriri nna ọbụrụ ọrịgoro ka ọ ya adị na weela traịpụrụ ọkwa sị na ọ mụtachara ụmụ ole nwetakwa ife nwere na onye a ga-eji wee lia m a na-ehu nkwụ life continue ndị moto ha nọ n'ụzọ a na-akpọ kọọlụ gịnị ji ibunatara moto ndị nke na-agba ala anaghịkwa ọnụ ndị nke na-arụ na na-awụ ihe ọwụ ntu ahụ isi anwụ ya mgbe ede ndụ nwoke nwụzie ịdọkata ya bịa nwụzie ebonye ndị bụ unu nwunye ga-abịara dị fri o ji ya gwọ ọgwụ ego mana ọ bụrụ na nwoke ọ bụrụ na nwunye nwoke mana onwere ya dịbanụ nkịta ribe na-arịrị ebe a nọ na ihe anyị kọmpandụ be my person ma chọọ m iseti ya ya bụ otu deke m nọ na street nke nọ ya na this place na n'ime this compound anyị ga-ewepụta one plot kwefere na ebe ebi ka ime this compound anyị ga-ewepụta one plot ebe a na